Ndị be anyị daalụ nụ. Ebe anyị nọ tata awụ n'Awka na Alex Ekwueme Square maka mmemme Ọbaji Festival. Unu mana ji iwu nnukwu ndị n'ala Igbo. Ọnya melu aha ọwụna ndị Igbo niile nọ na mba dị iche iche ma ndị nọ na mba ofesi na-agbakọ wee kwanyere ji ugwu site n'ime mmemme iri ji ọfụ anụnwa. Nke a na-eme tata ka Maazị Ozi Baba Anieto gbakọrọla anyị okwu ka emee mmemme Ọbaji Festival n'ụzọ pụrụ iche in a more refined and packaged manner. Onye nwa ka a na-akpọ Ọbaji. Unu n'ezie anya onye afụ na ife ememego ebe a ụlọ tata ka anyị bịa nene Ọbaji anyị. Ọbaji bụ otu ndị Igbo si agụkọ kapa si akpakọ wee chịkọrọta ọnụ ka agụ wee ghara igbufa. Ọ ka anyị si emechọwa ụtọ anyị n'Igbo land. So ife anyị na-eme tata bụ igosi ife anyị ji wee bụrụ ndị Igbo, ife anyị na-eselebreti asị ndị Igbo. Ọfụchiri translate efu na ife omenụ bụ hard work ka anyị si alụ ọrụ rụpụta ọrụ mana mgbe ya alụ ọrụ nji mee ọfụma eme Ọbaji ọ expand ya mmụọ nke Ọbaji na-ebu ka ezinụlọ na-ebu ji bụ ihe nri nri ọha bụ ndị Igbo na-aba ndị nwafa n'afa. Enwere ada ji, enwere di ji, enwere eze ji. When you look at it, people are something worth celebrating. And this generation, I decide that I celebrate ndị nwụ nọ na eze na-ege anyị ntị. Aha m bụ Nwada Ozemena Chinenye Pela. Anọ m na Alex Ekwueme Square dị n'Awka, Anambra State, Nigeria maka emume nke anyị kwadobere kemgbe ọnwa ole na ole gara aga ya bụ Ọbaji, emume iri ji n'ụzọ pụrụ iche nke Ozi Baba Anieto haziri. Dịka anyị maara na ji bụ ihe akụnyere naanị sọsọ naanị ihe akụnyere naanị a na-eme emume ya iji wee kene ife ji ọkụ chi na-afụ maka anyị wee sị ya daarụ maka ihe o nyelụrụ anyị aka o wee mịpụtara anyị na ubi dịka anyị bụ ndị Igbo ka omenala anyị siri wee dị. Ya mere Maazị Ozi Baba Anieto ji wee hazibe ya bụ emume iji wee chetakwara anyị ndị Igbo ihe bụ omenala anyị ka anyị sikwa na-akwanyere ji ugwu yana ka anyị sikwa na-eme emume ji. Ndewonu ndị Anambra, ekene m unu. Afa m bụ Nwaada Obiọma Obidiegwu. Ndị enyi m na-akpọ m Obi Love. Tata ndị Anambra, ụmụ Anambra gada na Ekwueme Square iji mee mmemme a na-akpọ Ọbaji. Ọbaji a ihe anyị ji kwado mmemme a bụ iji gosipụta na ji bụ nnukwu, ka anyị ghara ichefu na ji bụ nnukwu nri n'ala Igbo, na onye ọbụla dị ike ọrụ ga na-akọpụtanwu ji. Ọbaji ga-unite the culture and Ọbaji ga-unite the people, portraying our hard work in farming in order to enrich ourselves. Ọbaji bụ a festival a na-eme n'ala Igbo iji gosipụta our culture and ihe ndị Igbo and ihe eji emalụ ndị Igbo n'ala Igbo. Ọbaji a na-eme live at Alex Ekwueme Square, where many people from far and near come together to celebrate the festival of our New Yam.
Ndị be anyị ekele m unu, afọ m bụ Adaobi Chimnoya for Wrestling Interiors. Tata anụnwa, I'm on live at Obaji for the Obaji Festival here in Awka. And the most interesting part of this festival is that it is a festival that is going to unite all the youths across Anambra State and Southeast Nigeria. This is a modern way of celebrating our culture, our love-forgetting festival. So right here at Obaji Festival, you can see events is going on and we are related to be here. Ndị be anyị ekene m unu, afa m bụ Ada Enugwu Agidi, and anyị nọ tata na Alex Ekwueme Square dị n'Awka na-eme mmemme Obaji Festival. Gịnị bụ Obaji Festival? Obaji bụ ọgbakọ ndị Igbo, ndị ikorobịa na ụmụ agbọghọbịa wekọnata ka anyị wee mee mmemme ji, maka ji bụ nnukwu nri ndị Igbo. Anyị wee sị ka anyị nọkọọ nwa aṅụrị, kilie mmụọ, gbaa egwu, mee ife niile eji malụ ndị Igbo, maka na n'Igbo bụ isi tribe n'ụwa niile. Ekenekwa m unu. Yeah, the people only want a massive to wear to have to wear. Yeah, there are so many people to wear now. The first time, they have a house, they can't do their house, you go to house. I will come to people who don't have I will let you talk. Because I will let you I can't get in jail with the tiger police. I will. Izaga no bo uruko ka ko na bo no bo Izaga no o me kwa ya no buru nke
Ekule ọdịzi ka na ya jiri ozi obi anabata ụlọ. N'ọzọ, abịanakwa ịtọ maka na echizirikwa m echizu. Andakwa ịtọ nwa na ya eze na-ekele. Ebube akụ. Ọgbọ olile nke 23 ekelekwa m. Ka nkele. Olóhùn Chinelugo, Igbo Chinelugo. N'ọlụ, iso ego mụ Igbo a ka ọ na-eleta gị anya ọgbọ. Tinye aka biti. Asas. Otu. Igwe ka ndị tinye Igwe. N'ọlụ asịkwa ka esi otu a. Otu a. Forward Asas. Otu a. When I see you, go near you. Yes, Nibo Pezono. Afango. Mwada MSQ. Nemanya. Ungafu ataya nibo. If I go see a kike ndi onita. Because if you are born Ibata no onita bani. Onita budi. Obodoma. Before he came Jadi mukuru achichi Anambra State. Inanya achọpụtara na ụbọchị taatụ mgbe m fụrụ ihe gbasara ọbaji a n'ihe onyonyo obi jupụtara m sọ aṅụrị na Chukwu mere ihe wepụta ife ihe gbasara ihe Igbo na-enye m obi aṅụrị
ị anya efu na adị m ka onye adị Igbo kwesịrị ịdị chapụla achapụ ọkwanye ya ihe a na-akpọkwa m bụ ife nkiri chara nwa biko anya ife na onye Igbo na-achapụkwa achapụ anya ifu na obi dị nsa anwụrụ gosiri na onye Igbo imekwa ya anyị na-emekọrịta. Igbo ekene m unu afa m bụ Odoziakụ Ebere Asonibe, abụ m onye Aduzi. Ịna-anya na-edike enyi wee bịa tata agbagodu m akwa dịka nwaanyị nọ na di. Ife mma bụ ife a na-akpọ akwa ete, akwa ndị be anyị ji aka were aba maka na otu ime ogbo si eyi ya bụ akwa anyị adịghị eyi akwa eji mechie elu wee kwa ọ akwa eji aka were aba n'osi nka na ụzụ dị n'ala Igbo. Akwakwa m jigide n'ukwu wee gosikwezie na anọ m na di ya na-anụkwazi m ọfụma. Nke ahụ mkpa n'okwu ugwu di m gbanyere m ya, ọ bụrụ m obodo aka mgbanye ya onwe ọ maka na m na-emeta ọfụma ka eji egbanye m ya bụ aka n'ụkwụ. Ọlụkwazi nke mkpa n'aka wee dozikwazi isi m ọfụma dịka nwaanyị nọ na di. Wee si na ọba ji anụ a na-emepe ata anọ na maghị eke ekike ndị oyibo wee bịa na m na-eyi dịka nwaada Igbo ka ọ ya bụ nna aga n'ụzọ ajọ m ebe ka ị na-eji asị ha na-apụ onye Igbo na mba eje emume ndị Igbo. Ndewo. Oke mmadụ 12 50,000 bụkwa nnukwu ego na-emekwa big boys ebe bụ oyi the shark dị ihe ekwa na-ata ego ike na-emekwa na nwa ị na
otu a ka ọ dị